ka anyị tinye n'ọnụ ka ikpe Pọl Nwokocha maka anyị nụ na ọ gbara nwunye ya anụkwaghị m wee gbalịa ụgbọ nwamkpi. Ọ sị na nwunye ya na-eke nọdụ na online na-enye ụmụ nwoke nya ụmụ boys. Na-ajụ na-asị ọ bụ nwa mgbeke amara akpụ isi ka ọ bụ na agụba adịrọ nkọ. Anyị ga-eke ikpe, anyị kecha ikpe a, ihe unu ga-eme bụ unu tinye okwu ọnụ. Ọ bụrụ na anyị ketelie unu si ọ bụrụ na anyị eketere ikwu onye ka o si ga-adị mma, maka na ọ bịa kọcha nke ozikọrọ anyị evidence. Ịghọtago, anyị na-arụ ọrụ with evidence. Ọ bụ anyị bụ ndị social worker, ndị na-eke ikpe di na nwaanyị. So anyị ga-achọkwa ịfụ ya bụ nọdụlụ ka anyị solu kete nke anyị fụ n'anya ma kweli. Ụmụ boys ewele anya likwe wee gbala onwe ka Krismas dịka ọkwa ego nga nke ọkwa Guinea Equatoria. Yes, Guinea Equatoria ego nga ọ bịa nnọọ gosi ọ bụrụ nke ka asị na asị ma ọ ka a na-enyo enyo. Nke a gakwa nke ikpe evidence aga maka anyị na-arụ ọrụ with evidence. Anyị anara asị na asị na asị. Ọ bụ iwu anyị, ọ bụrụ uru anyị na anyị na-arụ ọrụ with evidence. So ọ ga-ezi gị ihe na-eme ị na-esave evidence ma ọ bụrụ na ị chọọ ikpegbu. So anyị na-ajụkwa na-asịkwa ọ bụ ya bụ mgbe ọ kpara agbọghọbịa, ọ bụ ihe o mere ka na-esekulate kwa ka ọnọbe di wee mebekwa ihe a. Ọ bụ ihe anyị na-ajụ. Mbụ ọmalịcha nwaanyị amakata mma, ọ dịka Chukwu omee pasha. Na-ajụ na-asị ọ bụ ya bụ nụdụlụ ahụ o kere mgbe ọ bụ agbọghọbịa, ọ bịa senite isi ka ọ nọ n'obe di wee jee kwete Pọl Nwokocha. Ịma Pọl Nwokocha chịtakwala aja, ọ dị mma nwoke ya ka m ji ajụ na-asị ọ bụ na mgbe ike amara akpa isi ka ọ bụ na agụba adịrọ ka ọ na-aka na nsoji aka nya nsoji na ana akịrịka na ntị ka nwaada anyị ji wee bido kebe nọdụlụ ya. Amara m ya ka m chọọ ka m bịa mee nchọpụta na-abụ ndị maalụ ọ bụ kịta ka o melie ka mgbe tere aka. Maka kịta ịma agụụ dị na Naijiria ekwere mmadụ afụ ụzọ. Ụmụ agbọghọbịa ịmago asị use what you have and get what you want. Nya agụụ kata gị o welie ke ka o wee weliliju afọ. Nke onye nebe anyị na-agwa m mbọsị nke onye ụgwọ asị ukwu a bi n'akụkụ be anya wee na-asị m ha ọ bata online na ụmụ agbọghọbịa anala ekwu ya ezu ike fasị ya ngwanụ meghe ka ebido mebe gbọba ncha ka ebido gbọba ncha ise ndị igodili m obele ego ka ọ dị na ọbụgodi 10 pounds ka m weli ghọrọ ada na ajụ na ewu nekwene mmọnwụ isi. Ọ bịakọchara m ihe nke nsị ogenekwa ọsị ọ bụ kịta na ọ na-alụ alụlụ ana o wee 20 pounds nye ọ na-agbọ ncha ọ na-evido vidoche mgbe ọ ga-alụ dị ọtụpụta ya ka m ji wee tụba onwe m mbọ m wee sị ọ bụkwala na ọ bụ ncha nwa ụgba mgbe ọ dị na agbọghọbịa enekwa anya ma ga-agbaghali ya. Mana ọ bụ na ọkịta ka ọ gbalịa ọ nọkwa na nke Pọl Nwokocha ịma na ọ dị ọkwa mma mgbaghali mana di echọzikwa ọgbaghali ya. Mana nke ọ pụtago gbasa anya ọ chọọzọ ịgbaghali ya. Ịghọtago. So ịchọ ịgbaghali mmadụ ihe okwu na-ese ọ na-afịọ isi na ị chọrọ ike akụkọ ahụ mgbe ahụ ị ka na-eche ma a ga-ekpedo. Mana ịpụtakwara anya mebe ihe tija ịma na ịchọ ozi mkpekwete. Ịghọtago. So ọ dịọzikwa m ka Pọl Nwokocha chọọ ikpekwete maka Chukwu kwukwulie n'akwụkwọ nsọ wee sị na ejidere mmadụ n'ụdị ya si chụọ n'ọkpa etana were azịza sachapụ ụkwụ ya. So ọ dị m ka ihe Pọl Nwokocha chọọ ime kịta ọ chụgie gbalịa ụgbọ nwamkpi wee were azịza sachapụ ụkwụ ya. Ya bụ ihe a ga-ezikwa unu ihe ahụ gị bụ onye dị yọng ị na-ekwetekwa onye tọọ nnukwu ọtụtụ kwetekwa ịnọ ebe ahụ rube isi. Ọ bụkwa ịnọkata isisi na ọkago nka na ọbọzi ka ije jekwube ndị met ka ịfụkwala ya na ọkago nka mgbe ọ bịa ikwetie now ikwete ezie. Ọkwa ọnụ nwaanyị 20-something years ago ndị bitigoro aka ụnụ ahụ fanara agbasakebe amazị m ka fasi wee gbasa. Ọ dịkwa m shocked ashok ụmụnne ọka nnụ na fa gbasa 20-something years a na-abụ emetikwa
unu amụtachago onwe unu agbasara na early marriage na-enwe crisis maka unu ka na-amụ unu ya bụ ọ bụrụ na ịnụ nwaanyị ọfụ unu na-enwe crisis ya ọ dị normal so mana unu jisi ike mụọ onwe unu ga-amụta 10 years 15 unu ekwesị ezi ndị na-eme nke si gbata wee bụrụ nke mgbasa ka ọ bụ na nwunye Pọl Nwokocha ahụ ọ na ọmụrụ nwa eji wee gbasaa n'ụdị nke isi mbụ a na-akpọ Alice ịma na ụfọdụ kwa ịmụrụ nwa ama na-ejikete wee kwapụ gava gị wee were ofe excuse nye wee kwapụga gị ọ bụ ya bụ na ị ga-eke ihe gị elili maka ọ bụ ihe iji bilibe di gị maka na ụmụ nwoke ụfọdụ a na-akwụ enwe ndidi fa chọọkwa ime adopt fasị na ngedegwufa ka na-alụ ọrụ nwaanyị o ji ga-eje ma adopt ịghọtago so were ihe gị kwachie na ọ bụ ihe iji gaa na-eme gị ndị be anyị achọkwa m ịma Alice ọmụtakwa nwoke ma nwaanyị ịghọtago ka nwaanyị ka ọ mụrụ chacha ọ bụ ihe nna aghọta na-agbagwoju m anya maka febigo 20-something years wee bịa mgbasa agbasa ka ọ bụ nwaanyị a ji echọpụta ya wee jee soro die na-eje na họtel na-eme ibongi na-akwụ ikwokịrịkwọ na-agba iche na mmadụ bụ ihe ya tọbazi ụtọ die wee bịazi wee kwapụga Alice wee sị na mmadụ eme style ka o dute onye na-eme style amakwa m ihe niile a na-akwụ bụ suggestion onye nwere nnọọ information ma akụkọ ma alụ ọtụta ịghọtago so ọ bụ na oyi o mere wee kwapụga Alice wee bata ịma na Chukwu agbapụghị ya ike Chukwu agbago ọgwụ kama Israel ma ọ bụrụ na ya na Pọl Nwokocha na-eje na họteelụ na nzuzo kpurukpuru na-eje wee melide kwapụga Alice wee nụta ya ịma na ọ dị ya mma ịghọtago mana ọ bụrụ na ọma adị ihe gbasara Alice na Pọl Nwokocha fa agbasachago n'ọdọka akwụkwọ ọfụnukwe Pọl Nwokocha ọfụnuru panti Pọl Nwokocha jos nnọọ ọ gbasago ute Alice dọka akwụkwọ wee bịa n'ọnya ịma na aka ya kwụ ọtọ ịmazi ya na-ekwensu gazi push onye wee mebe ihe ọ na-eme ikwe osu ibu ewu ibu ụmụazị ibu children ifuru nwoke ịnụta dị mma ọtọgodi gị with 20 years ifuru Regina ka ọ nọ bedie ifuru our general ka ọ nọkwa bedie fatọchaghị tụnya mana tụnya ọnọla ebe ahụ kedu ihe eji pụtaba ịbịa napụ onwe gị ihe ị ga-eli ifuru ka ede ngwa agbara ju ndo kwụrụ n'anwụ ọ tụpụrụ onwe ya n'ụgbọ ọ gasị na ụgbọelu tiri ụmụnne a nakwanụ mụrụ kọsikwa nke unu nye na anyị akara ịfụnanya ma kesakwanụ afa m bụ lọlọ Nneka Ijelenze ọ bụ na mba Elizabeth United Kingdom ka m si wee bịa na-ewetara unu ozi ọma a nakwanụ